Igbo ndị ọma, ndewonu. Kedu otu unu si anọ ọkachasị n'udu mmiri a? Ekpuchikwa onwe gị ekpuchikwa onwe gị, oyi aba gị ahụ. Anyị abịakwala ọzọ n'ama ebe anyị na-egosi ụfọdụ ejiji ndị Igbo. Ọkwụrụ mana ejiji ndị Igbo amaka. Ọkwa ịhụrụ otu m si macha mma. Na ihe onyonyo gara aga na wiki gara aga, ejiji ndị Igbo nke anyị gosiri bụ gịnị? Okpu agụ. Anyị gosiri otu esi ekpu okpu agụ, otu esi edosa ọdụ ya. Anyị si na okpu agụ si n'ebe n'Abia steeti, mana o zuola Igbo niile ọnụ. O nwekwa akwa ọzọ maọbụ ejiji ọzọ anyị chọkwara ilebanya taa, nke sikwa n'otu Abia steeti ahụ, mana o zugo ụwa niile ọnụ. Otu ahụ okpu agụ siri zoo ebe niile ọnụ, otu a ka akwa ahụ sikwara zoo ebe niile n'ụwa. Kedu ebe anyị na-aga ugbu a? Ụgbọ anyị awụbatala na Akwete, nke a na-akpọkwa Ndọkị, dị n'Abia steeti. Ebe ahụ nke anyị nọ tata. Ejiji anyị na-aga ileba anya bụ akwa a na-akpọ akwa Akwete. Ọ ya bụ nke na-ahụ n'onyonyo a ugbu a. Akwa Akwete a, aha obodo ahụ ka a bara akwa ahụ. Ụfọdụ na-akpọ ya n'obodo ahụ mkpụrụ Akwete, ụfọdụ na-akpọ ya arụrụ. Anyị si na ikwe akwa nke ndị bekee na-akpọ weaving, ikwe akwa Akwete bụ ihe bidoro kemgbe n'obodo Akwete. Na mgbe o bidoro, na ụmụ nwanyị na-eji ya anọrị oge. Onweghị ihe ha kpọrọ ya. Ha gachaa ọrụ ha, mechi ihe ndị ọzọ ha nwere ime, ha sị ka ha bịa kwotu akwa. Ndị na-akachakwa n'azụ ha ya mgbe ahụ bụ ndị Ịjọ, ndị Kalabari. Emechaa ha na ndị ọcha bịa, ndị ọcha ahụ ya adị ha mma, ha azụwa ya. Mgbe ahụ ndị ọcha bịaziri bịa zụwa ya, eme gịnị? Ndị ọcha enyere ha aka webata ụfọdụ ngwa ndị ọcha ndị ga-eme ka ikwe akwa na-eme gịnị? Na-aga ọsọsọ, na-aga were were. Ụfọdụ ngwa ahụ ewebataziri bụ ihe meziri nyezie aka ka ọrụ ha na-aga were were. Mechazie ụmụ nwaanyị a werezie ya kpọrọ mkpa, kpọrọ ọrụ. N'obodo Akwete, ọ bụ ụmụ nwaanyị na-eme gịnị? Na-ekwe akwa. A na-ekwepụta ya nke a na-ama ama, a na-ekwepụta ya nke eji ehicha ahụ dịka tọwel, a na-ekwepụta ya nke eji ekpuchi oche, a na-ekwepụtakwa ya nke eji edosa n'ala agbado ụkwụ, nke a na-akpọ footmat. Ejikwa akwa Akwete akwapụta akwa. Mana otu ihe ị ga-amata bụ na akwa Akwete na-agala ọnụ. Ọ bụ akwa ndị ji ego, ọ bụ akwa ndị welitere isi n'obodo. Ụfọdụ na-ejikwa ya ugbu a. O nwere otu foto anyị ga-egosi, kwa ịhụla ya ugbu a. Nwaanyị a ji akwa gịnị? Suit. Ihe otu o si maa mma. Akwa a na-ama ezigbo mma. Ọ bụ ụmụ nwaanyị na obodo Akwete na-ekwe akwa Akwete. Kedu otu esi amụta ya? Ọ bụ ụmụ nwaanyị a na-amụgosi ya ụmụaka ha, ụmụ nwaanyị, ma ọ bụ ụmụ nwaanyị alụbatara n'ezinụlọ. Ị hụrụ otu esi ekwe akwa? Anaghị egosi ya ndị ọzọ na-abụghị onye Akwete maọbụ onye a na-alụ na Akwete. Ụmụaka dị afọ 6 ruo n'afọ 7 bụ ụmụ nwaanyị. Dịka foto anyị na-ahụ ugbu a, nwa ada n'ebe a, nne ya na-egosi otu esi ekwe akwa. Site n'afọ 6 ahụ gawa ka a na-eme gịnị? Egosi ha otu esi ekwe ya. Dịka ha na-etopụtazi, ha na-ekwe, tupu onye ahụ a na-alụ di ọ ghọọla gem gem. Ọ matala otu esi ekwepụta akwa ọfụma. A na-ejikwa ya edozi ebe a na-eme mmemme, ọkachasị ndị ahụ ụlọ ndị welitere isi.
ebe a na-eme mmemme, ebe a na-eli mmadụ, ebe a na-agba nkwụ nwaanyị. Akwa Akwete amaka. Ọkwa ị na-ahụcha onyonyo niile foto niile ndị anyị na-egosi hụ otu o si mee gịnị ma mma. A na-ama ya ama. Inwe n'ego ya gị ma o, onye na-enwekwa ego ya amara ihe ọzọ. Mana ile anya dịka ị na-ele anya n'onyonyo a, gị hụ na ị hụtụbeghị ebe mmadụ ji ụdị akwa were ya nọrọ ọdụ n'ụlọ, were ya para ngwa ahịa, were ya na-eme ihe na-enwe isi n'ọdụ, maka na ọwụhụ obere akwa. Ọkwa n'ihe mere anyị ji si ka anyị webatata ya, maka ụfọdụ ụmụ anyị amadị na onwe akwa a na-akpọ Akwa Akwete. Otu a ka anyị ga na-ewebatacha ụfọdụ ejiji ndị Igbo na ụfọdụ akwa ndị Igbo anya amaghị, maka na o doro m anya na o nwekwa onye agadi ga na-ele ihe onyonyo a na-amaghị na ihe awa Akwete. Ụfọdụ lee ya anya ha eche na ọ gịnị Ashoke ndị Yoruba. Akwete dị iche na Ashoke. Ị na-ele ihe ndị nke ndị bekee na-akpọ design, ị na-ele otu eserese ya si dị, gị ma na ụfọdụ eserese ahụ bụ gịnị nsibidi, bụ ihe eji mara ndị Igbo na mgbe gboo. Ihe mere anyị ji na-ewebata ihe ndị a ka anyị ghara ịbụ gịnị ofeke. Ya mere kaba arụ ka ị chọọ Akwa Akwete n'ahịa, ka ị nwee ike mata ihe anyị na-ekwu maka ya. Anyị asị gị ga-azụta ya maka onwe ka ọ ga-ekwe gị ọzụzụ, mana ka ị mata otu ọ dị. Anyị egosichala ya wụ onyonyo foto niile anyị na-ewebatacha, ha niile bụcha gịnị Akwa Akwete. Anyị sị na a na-eji ya gịnị, a na-ama ya ama, a na-eji ya akwa akwa gị dị mma, a na-eji ya edozi ebe a na-eme mmemme, a na-ejikwa ya eme gị na-eme ka tọwel, ọ na-abụkwa akpa dịka ndị anyị na-egosicha na ihe ndị ọzọ eji ya eme. Dị na-esonyere anyị na Facebook na YouTube. Ọ ka bụkwa Elizabeth Kenneth Amogu, onye nkụzi na-atapịa asụsụ Igbo ma na-enyere gị aka ka ị ghara ịbụ gịnị ọbịa n'ala Igbo. Ọ ya bụ ihe anyị ji eme ihe niile, maka na ọtụtụ ụmụ anyị achọla ịbụ gịnị ọbịa n'ala nna ha, Chukwu ama nkwe. Ndewo, ya dịkwa n'izu ụka ọzọ mgbe anyị ga-abịaghachi wetakwa ejiji ndị Igbo ọzọ. Ya gazie, ya dịrị gị na mma. Igbo agaghị anwụ, Igbo ga-adị kwụrụ chịm na-agakwa n'iru sụwakwa Igbo. Ndewo.